Asim onye sikwa na ihe na-atọ ụtọ ya kwuo ihe ọ na-atọ ka ya. Ọ bụrụ na ị na this broadcast, biko jisike pịara maka na share button. Adam eme this broadcast maka ndị na-alụ ụka, mana ana m eme this broadcast maka ndị okuko ha na-eshake zie eshake. Achọrọ ka ngosi ha nri asho ha na ike dị n'aha Jesus Christ. Achọrọ ka nri asho ha na Chineke ka na-azakwa ekpele. The last broadcast I made bụ igosi gị onye isi fụlụ ụzọ. Onye isi fụlụ ụzọ. Anyị nye gị details ya, wee sị gị jee verify ya. Dịka m kwuru, we are not into this broadcast because we want to impress anybody or oppress anybody. No. Kama, our target bụ ndị ni okwukwe ha na dango ozi adango, ndị na-amụrọzi ma eziokwu ka ọ bụ asị, for the sake of those that are fainting their faith, ndị okwukwe ha na-adapụzi adapụ, ka anyị ji eme this broadcast. Egosiri gị onye isi fụlụ ụzọ, nye gị details ya, home address ya, ebe o si, afọ obodo ya, afa nne ya na afa nne ya, afa nyanwa na onwe ya, wee sị ga mee verify. Wee sị gị ilu ejuo ndị village, ajụkwana ndị ezinụlọ akpọmkwem ka ọ ghara ịbụ na akwụgo ha ụgwọ. Randomly pick somebody from the village, jụọ ya ma onye okpubiri isi before. Asị gị na okpubiri isi before, jụọ ya gịnị mezi o ji fụba ụzọ. Ha ga-agwa gị na ha marọ, mana mụnwa na-agwa gị, agwabugo gị maka Sister Joy, ndị je eme verification ma Joy okpubiri isi before. Ha jecha nweta report, but they never came back to the social media to tell us their findings. Now, I wepụtakwana nke Chinechere m nye details ya na the last broadcast, for them to go and make inquiries, for them to go and verify and come back to the social media or any other media platform, bịa prove anyị wrong, bịa sị anyị na Jesus bụ scam, ka ha bịa gwa anyị na Bible bụ akwụkwọ ndị China na eziokwu adịrị ya. But I am from them, and we cannot continue waiting for them. So we decided to bring up another. Onye anyị wepụta ihe gbasara ebe a kịta bụ brother Ogonna. Dịka anyị kwebugolu gị nkwa na anyị ga-etinyekwa onye na-anaghị aga ije Chineke mee ka ọ gaba ije. Biko ọ bụ na ị na-share this broadcast, nyere m, ọ bụ na ị na-esonye this broadcast, nyere m aka pịa aka na share button. Ọ bụ na ị bụ a Christian na ịghọta ihe anyị na-eme, you will have no other option than to share the broadcast. Share this broadcast because so many people are mazi squeech. One thing I'm mazi ma akani mo bake be mo jebiru mo na bazu. But by the reason of Ijozia in Geneva, God will help us to strengthen their faith, and they will also receive from God. You that is watching this broadcast, you that is sharing this broadcast, will also receive from God. Oya bana ko na Chineke na-eme nka iwere onwe gị na-asị yes, I am a witness. Now there are so many cases ngwa gị na ga-ewetara gị n'ebe a. I mentioned on this Ogonna ada agabi ije before. Aga m akpa afa village in case ọ bụ na onwe ndị ụmụ Ezeoka dị na Iza North nọ n'ebe a. Ọ bụ na ma kpọtara afa village ahụ na-ewe n'iwe, mana unu ga-ama ihe m na-ekwu. Ogonna bụ onye azụ okube maọbụ abụ okube, amụrụ m afọ obodo ahụ, mana obodo a dị na this village dị n'ime obodo a na-akpọ ụmụ Ezeoka. Ụmụ Ezeoka dị na Iza South Local Government Area na Ebonyi State. Now ndị a na-aga chọọchị ha na-aga na village church ha bụ St. Bartholomew Anglican Church ụmụ Ezeoka. Gịnị ka nje nye details a so that someone can easily go and verify. Ma this brother a na-akpọ Ogonna ma ọ daburu ngwụlọ before.
omechazi gaba ije. Gịnị meziri o ji gaba ije? Ka m kwuo ya ọzọ. It is for someone to go and verify. Ma this brother a na-akpọ Ogonna etinye m foto ka esekụlụ na red, ka eji red sekụlụ n'enu ebe a. Then the next picture n'enu bụ ụkwụ ya, mgbe ụkwụ ya lekasịrị eleka before divine healing. Maka ndị si na o nwere ihe dịka divine healing. Na ụkwụ Ogonna mgbe ọ lekasịrị eleka n'okpuru ụkwụ ya, the next picture n'okpuru ụkwụ ya, onye ji microphone bụ ha elder sister. So then the next picture, onye ji microphone na-esekụlụ na green bụ his elder sister, then his mother. Ọ ga-adịrị gị easy to inquire, ma this young man ọ daburu ngwụlọ before? Ọ bụ na ọ daburu ngwụlọ before, o mechaziri gaba ije? Of course, na enye ka ọ kwụ ọtọ na onye ka esekụlụ na white na the picture n'okpuru ụkwụ ya. Nyanwa ka ejikwa red sekụlụ na picture nke dị na the other side. Now, gịnị meziri o ji gaba ije? Oh, so na for real, Christ has made the cripple walk before. So na ihe a na-asị, what marvelous man is Jesus, hallelujah. So na ọ bụrụ njakịrị, ọ bụrụ egwuregwu. He made the blind to see. I have given you proof. Sigije may verify. He made the lame to walk. Nekwanka, go and verify. I'll still give you more. I'll still give you more evidence to prove to you that Jesus can heal no matter the infirmity. Egosigongi mmadụ na-abọ polisi. Enyecha m gị address ha. Nye ha afa ha, nye gị afa ha. But imago na ndị anasi na Jesus was scam. They will not see this video. But I want you to keep sharing it. Ha ga-afụlili ya. They want evidence. Ha chọrọ ka ha nye ha address. Anyị enyego ha address. Go and verify. Ma Chinechere m okpubulisi before. Jụọ ndị ogbe ma Chinechere m okpubulisi before. Then kedu ihe me Chinechere m ji fụba ụzọ? Ngwe na Ogonna na ụkwụ ya tupu onwe divine healing. Look at his legs. I will still keep pleading na onye ọbụla bịa across this video, even a Christian, please help me share the broadcast, because evidence ihe afụrụ anya ka iji abịa. They will like to discredit the Bible, swear Bible ọkụ, sị gị na enwere ihe dịka God na Christ bụ scam, na onwere onye obodo unu Jesus gwọnugolo ọrịa, onwenugo onye obodo unu kpụrụ isi Jesus mepere anya ka ọ fụ ụzọ, onwenugo onye street unu Jesus mere ngwụlọ mere ka ọ gaa ije. Ana m enye gị ya one after the other. Nga ego onye na-apụbu ala, a mad person Chineke gwọrọ mental disorder. Brother Franklin Maduka, nnabata gị kịta, pictures a ga-apụ. If I bring you in into the broadcast, the pictures go. So let's just take the next 5 minutes, then I'll bring you in. Even if the pictures go, we'll continue. I am not, remember I said, I am not in any way trying to reply, onye nasi, na Jesus had a warrior, na Jesus had a mega isi, na Jesus had a, no. Onye nwelefe na ya akpụ 2 times. But I don't have such time. Nsigi no onye nwelefe na ya akpụ 2 times. The only target, the only aim I made this video is not to reply them, but to reassure you, a Christian, niya he believe in ya real. Let no man deceive you. Iya he believe in ya real. That is why Ojabai tinye ndị agwọrọ ya. Anyị tinye photo ha, tinye address ha, tinye phone number ha if need be. Because I don't believe in nke phone number. Nga choka ife onye a n'iru n'iru. Fundi ya de ha fundi street. Jụọ ajụjụ. Eziokwu na the main cause of these things, but na most of us pastors and prophets knows into arrange nke anamorozi ka esi akụ ya. And that is why many people na-ekwenyere ozi na enwe ihe dịka original at all.
Ndị church amalugo na ndị pastor na-eme arrange. Ndị na-abịa church amalugo na prophets na-eme arrange. They already know that we arrange miracles, we stage manage miracles, we arrange prophecies, and I say, yes, man of God, kube man of God. But all these things we do for money. Maka ndị na-eme for money. Owe meze na people ekwenyere na Chineke nwere ike igwo mmadụ ọrịa na ogon na nwa ngwụlọ na obinigo gabi ije. Na efoti ya, na okwu ya. Mma kpọkwalụ gị village ya ọzọ ịchọkwa ka ije mee verification. Go and verify. What am I saying? Ọ bụ anyị nwa bụ ndị pastors na ndị prophet costly ihe ndị a niile. When we started arranging miracles, when we started stage managing miracles and prophecies, ọ mgbe afọ ka iru mmanwụ ji wee pụọ. Ndị na-abịa ụka wee nwudo anyị red handed. Ana agwazi ha na enwe ihe dịka healing, ha sị gị pụọ n'ihe niile ebe arrange. And that is why mụ nwa ji wee nwee the boldness, because I cannot be part of arrange miracles. Na-enye gị evidence, na-enye gị address onye ahụ, na-enye gị afịa, na-agwa gị ebe obi ka ije jụọ ese. Amụgo m na ikekwa na ndị church askamụgo gị. Yes, pastors and prophets, ndị ụkọchukwu sokwuzi na askamụkwu ndị mmadụ. Anyị ga na ha consultation fee, na ha onwe nke a na-akpọkwa partnership. Ikwu na phone ka ikwu with woman of God. Ọ bụ na ịgbara partnership kwụọ ụgwọ partnership, you cannot speak with the woman of God. Ihe ndị a niile bụ criminal acts. Ori ka ha ncha bụ. Mgbe na ndị mmadụ consultation fee bụ ori. Biko share naram the broadcast. Oh biko, help me share the broadcast. Biko nyere m aka share the broadcast somebody. Mgbe na ndị mmadụ consultation fee bụ ori. Nya a ga-akwụ ụgwọ tupu afụ man of God, maọbụ a ga-akwụ ụgwọ tupu afụ woman of God. Akwụọ 10,000, 5,000, mgbe ụfọdụ 20,000 before they consult you. You are a criminal. Prophetess, you are a criminal. Prophet, you are a criminal. Reverend, you are a criminal. Reverend Father, you are a criminal. All no costly here. All no costly here. All no costly jidezi afa Chineke we na-eme yeye. Inachakwa a consultation fee. Inayego partnership. Then you water whole anointed water. Oh, you give by force. Open ogori ame ekpele. Anointed oil, holy oil, mmanụ nsọ. Oge give by force. Open ogori ame ekpele. Okukwa go deliverance. Now. Inatakwa seed of faith. Open all the 45 years, go all 45,000 sow seed. All the 70 years, all 70,000 sow seed. Iye ndị problem anyị nwe. Share this broadcast because onyo na adịrọ mmanya gbanyụọ phone ya. I will say the truth. This page will be bitter truth and sweet testimonies. I will tell you the bitter truth. Chineke sendra anyị ka anyị na ndị mmadụ ego. Ọ sị gbanụ, tọọnụ ndị ekwensu kara agbụ, napụtanụ ndị mmụọ ọjọọ. Menụ ka ndị nwụrụ anwụ si na ọnwụ mbinie. Mụ na anakwana mmadụ ego ọbụla. Ego ọbụla means ma consultation fee o, ma seed ahụ na ndị mmadụ, ma ụgwọ deliverance na asị ha kwụọ. Jesus si, mụ na anakwana mmadụ ọbụla ego ọbụla. Ọ kọwasịrị ya ike. Mana ndị pastors tọọnụ ihe niile to business. Na-elekwuzi handkerchief nsọ 15,000 handkerchief, 5,000, 1,500 handkerchief, 150 naira. Ihe nsọ everywhere. Ma ude nsọ, mmiri nsọ, okwuma nsọ, aja nsọ, kwilikwili nsọ, ogiri okpeghi nsọ, dawadawa nsọ, crayfish nsọ, ihe nsọ everywhere. Just because na anyị na-achụ ego. Just because na anyị na-achụ ego. Perfume nsọ. Ekpokobazi ihe nsọ niile a yet nwere nsọ ọ na-asọ. O nwere onye agwọrọ ya, o nwere onye chenjiri ọnọdụ ya. Mana anyị pack go the money. We are getting richer and ndị na-abịa church they are getting poorer and we don't want to tell ourselves the truth. Ndị na-amaghị ihe, ndị na-amaghị ama, ndị mkpụrụ mmiri binizia attack ba church. Ọ dịka gasị na ha na-ekwu alụ, mana jee chọkwa na eziokwu dịkwa n'ihe ha na-ekwu.
not minded na ha agbara mkpụrụ mmiri wee na-ekwu ya. Ihe dị iche na eziokwu agbara mkpụrụ mmiri na-ekwu na eziokwu adị anya dị clear wee na-ekwu. They said that Jesus is scam, that Jesus had a warrior, and that is why in Jiwe we don't know about these pictures, names, addresses. Address on your kita. Get me my WhatsApp number. Give me my address on your kita. Before I drop my WhatsApp number, we meet here. Ego sigongi joy police before manona fozo kita. The happiest and the most joyful thing that I can joy, but at the day. Chineke mepelanya ko ofubozo ka the person merie ko okpuesi sala asesa sa n'ọnụ nwụọ after Joy's miracle. Egosigo ngi Chinechere m nye ga address ya na the immediate past video I may hear. Video ikpeazụ I may hear. Egosigo ngi Chinechere m gwa ga afa papia gwa gị information niile about her. Okpuburu isi ọ na-anọbu na eka ma ọbịa mana tata ọ na-afụzi ụzọ. You can go and verify. Because yet be okubu na arrange ekworozi ka amalu ma enwere ezigbo miracle ma na enwere ezigbo miracle. Mechanic ekwopuro ka amalu ndị bụ ndị ala. Now ana m egosi gị Ogonna brother na ebe a kita. Ndị fani anọ na first picture nka. Ndị fani anọ na picture nka bụ family members ya. Onye yi red skirt, sister yi red skirt bụ immediate elder sister ya. Na dia elders ka ọnụ n'azụ ha. Akwụkwọ ngị na ha bụ ndị azụ okube maọbụ abụ okube, something like that, na ụmụ ezeọka dị na Iza South dị na Ebonyi, sorry, Iza North dị na Ebonyi State. Mana the family na-aga ụka, their home church bụ St. Bartholomew Anglican Church ụmụ ezeọka. You can go and verify ma Ogonna ọ daburu ngwụlọ before. As he was he crippled? Yes, he was crippled. Now, can he walk? You will see him walking. You will see him walking, and you will be sure that this man, Jesus, he believes in here. Scam. He can heal. He can deliver. He has the ability to change situations. He can raise the dead. He can heal crippled legs. He can open blind eyes. He can make a barren woman to be mother of twins and triplets. Oga, believe in Christ and be strong in him. Many have been deceived. Do not be deceived. I don't blame Umunani much because maybe has no scam. Yeah, maybe because of the church or the ministry ha scam. Oga, all pastor scammer. All prophet scammer. Jesus cannot be scam. Sharon broadcast Ogonna was crippled, now he can walk. Sharon the broadcast ka ndị broda anya afia then ka ndị nke si na ha bụ ndị kwere ekwe mana okwukwe ha na-esheki si esheki ka ha fụ ya ka okwukwe ha si ike na gị nwa na watch him this evening, gị nwa na share my broadcast mgbe ama ntekwa aka your own testimony will come. Ma ndị na watch na Facebook kita, ma ndị ga watch na YouTube later, mgbe ọ bụ na iji watch am, just believe it. The God you believe in, Jesus Christ, is not scam. Jesus bu ihe obu ka obu. I am that I am. Oma masi oma zularu echeta obi esie ike odibalugbo ewucha ona pụrụ dịka ite bo ya jụ n'isi eze ndị eze niile na-eze eze. O ihe obu ikwelu. If you believe, your own testimony will come. Definitely. If you believe, your own testimony will come. No matter how dark your night may be today, your daylight is coming. I don't know if I am talking to somebody. If you believe that Ogonna was crippled, look at his legs. Now where called Odike chale decay. Before healing power of God abia. Now where ne family ka hakunenu. They came for the first Thanksgiving. They still came for another Thanksgiving again. Near the picture called the under his legs. Ne one near one ya call polo white, abi shirt white. Esekolo, catch microphone.
Ne mamia ke circle with green. Oh mamia G microphone the other side. Now if you believe that this can be true, let me tell you prophetically, no matter how dark your night may be, your daylight is coming soon. Obugo no iye na menando gi no chichi nke ndo agbachigo gi gbachie gi gbachisie gi ike. Chigi ga-efolili very soon. Asị gị na Chigi ga-efolili very soon. Na ezinụlọ na isi na apụta, Chi ga-efolili very soon. Your daylight is coming. And when your daylight comes, darkness will never stop your light from shining. In the mighty name of Jesus Christ. I'll drop this WhatsApp number, but before I drop this WhatsApp number, let me still tell you. I'll still come with other pictures, names, and addresses of ndị onye wele ala, onye Chineke gwọla ala site na ekpere ka ha wee kweta na ọ na-eme ka gị nwa ka okwukwe gị wee sie ike. M ga-egosi gị ezinụlọ mmadụ na-ekwetara na ihe dị mma ga-esi n'ime ya pụta. Mkpọmkpọ ebe ezinụlọ bi na mkpọmkpọ ebe, mana after ka anyị mecha family liberation na that family, go there now. I'll bring the pictures. I can even bring their mother to talk. Happen do be na Anambra State, and so many other testimonies. And I am bringing these testimonies here to encourage you, you that is still a Christian, you that has not backslided, you that has not backslided. You want to adapt beggar, but on the adapt. Ihe ju hani si argument. Even if the evidence kita ha ga choko fi heku. Ndị nke jeje me verify ihe gbasara Joy police bi na ugwu agba. Did they come back to the social media to give you report? No, they did not, because they saw it. They got the information that Joy was blind and now Joy can see. Onye men knows you again. Na e wetakwa na Chinechere tinye video yet a picture tinye address. Go and verify this girl na no bu na eka ma obia na oka okpubulisi before. On our forces oketa. Let's hear ka ino ihe unu jeta. Now I am wetana this our brother Ogonna. Who afọ obodia agwonge na obo onye umu ezoka after the smaller village na Afiamaru azu okube or something like that. Mano ni umu ezoka na Iza North na Ebonyi State. Man the Hana Eje Church na St. Bartholomew's Anglican Church umu ezoka. If you verify these things, you will be encouraged. Do not be deceived. Be encouraged. Share this video. Someone needs to be encouraged. Makifufe nefe osisi polonko ya na ada. Ndị ga na adapu. Mana oge nwere ndị ga-akwudosi ike. Nwere ndị ga-akwudosi ike n'ime Chineke. And achọm kiso na ndị ga-akwudosi ike n'ime Chineke. And the guy bụ just one of ndị ga-akwudosi ike. Ndị ga-akwudosi ike with evidence. And I feel any Chineke menandoge. Because share them the broadcast. Ogonna crippled. The crippled Ogonna can now walk. And you're going to give information here. Makandi geje check in a village here. Join the village brother or Dalongolo before. Ne picture ba. Or Dalongolo before. Was he crippled? Can he now walk? So how manage? What happened? He started walking. Suddenly started walking. It was prayers. God answered prayers. Chineke na aza ekpere. And in kenge ekpere in the next few minutes now. I'm not gazia. Ndropucha WhatsApp number now. Ekpere nge ekpere gi now. I'm na Chineke gazia. Chineke meka Joy police fobozo. Ifuli eba. Chineke meka Chinechere police fobozo. Ifuli eba. Now it is Ogonna. Chineke meka Ogonna. Dara ngworo binie gawa ije nya bụ nke a na ebe a Chineke agaza ekpere n'isi gị. Drop go to this WhatsApp number. Mana akpọkwana m akpọ just dere m ozi. Akpọkwana m akpọ dere m ozi. M ga-eji aka mkpọ gị mgbe o ji dabara m. Ka ị ghara ịkpọ m mgbe m ji keesi mmadụ n'aka ọ ma dị m mma. M jidekwa keesi nke gị n'aka mmadụ ama akpọkwa m disturb m. If I am handling your own case, I will not answer anybody's call, and I will not like anybody to distract me with phone calls. So, upon case on your distract imani may begin. I'll call you
by myself. I can call you by 3 a.m. I can call you by 2 a.m. Those of you that are watching, ndị mkpogo na phone, ị ga-ama time na-eji akpọ mmadụ, ịma na manda arahụla abalị. But m ga-adịshọ na ị ga-abalị n'ọdịmma. And Chineke ga-eme amara gị na ezinụlọ gị ga-abalị n'ọdịmma. In the mighty name of Jesus Christ. Ngwa were the WhatsApp number 070 51 20 29 88. Come boy also 070 51 20 29 88. Come boy your food 070 51 20 29 88. Now, agwangina Chineke make a Chinecherem fubuzo, make a joy fubuzo, make ogonna gabije. Didn't mention kitab and didn't put go pictures here. Nyega address ha. I'll still come back after a few days. Nyekwegi more pictures, nyekwegi address, nyekwegi their testimonies. Ki when we ke game verification, jam verify here, we will doubting Thomas. Mana the aim Jamie aboko for to call in anybody's argument. It is just to encourage you, Ki we mana Chineke ahi nefe zulukeme no dodini. My prayers for you is that whatever you are passing through today shall end up in praise. It shall all end up in praise. I will hear your testimony and nothing shall stop it. All principalities, all power of darkness that has a hand in what you are passing through today, may the hand of God destroy them all in the name of Jesus Christ. You'll be like a tree planted by the side of the river. You'll be like a tree planted by the side of the river. Your leaves will not wither, will never wither. And you begin to bear fruits in your season. And whatever you lay your hands to do, may the Lord prosper them. May God prosper whatever you lay your hands to do. In the mighty name of Jesus Christ. Even this season, Juve kukwana ke ihe ọjọọ na dakwasị gị ka ọ debe gị debe mkpụrụ obi gị debekwa ọpụ na mbata gị mata ma echi wee dịrị gaba. Nke a bụ ekpere m n'isi gị. Na nchịkọta, onye were aha gị jee na alụsị ya gbuo ya. Onye gwere gị onunu ọjọọ, ọ ga-adaba n'ime onunu o gwuru. Onye kpara gị nkata ọjọọ, nkata a ga-ekpudo ya. Onye gwọrọ gị ọgwụ ọjọọ, ọgwụ a ga-egbu ya. Ọgwụ ahụ ọ gwọrọ gị n'ezinụlọ gị ga-egbu ya. Otu a nkwubiri okwu akwa ga-adị. In the name of Jesus. Prosper. Go and succeed. Go and be fruitful. Go and prosper. And may no power of darkness be able to stop it. In the name of Jesus Christ. Don't forget the name of this young man, Ogonnabu Onye Azu Obube or something, no Mwezoka village. He was crippled and now he can walk. We'll bring more and more testimonies. You can as well tag those doubting Thomases. Though we are not doing this video to impress them or to oppress them or anything, we are doing this video to encourage those that are still in faith. Kahama na Chineke hanefe na zebele. May that same God answer your prayers and put smile on your faces in the mighty name of Jesus Christ. Amen. Ephraim,